Ee, mgbe m bịa Lagos, etegokwanụ ngụbara egwu, tego ngụba, kama na ịma na obodo anụ anyị nọ, ihe dị n'egwu nwee ike na-agụ na-agụ anakọta egwu ofu ga-ebupụta gị. Enwere company m nọ bụ before ha nwabụ ihe bupụtaburu egwu m 1997, sorry, 2007. Aha egwu ahụ a na-akpọ ya Recognize. Ereliziri ya, anyị na-epush, na-eme ya, na-akwalite ya, na-epromote ya. Nke ahụ abacha gbara ndị mmadụ mma m, kama na owughị otu nke otu a. He album ahụ nwere like 18 tracks na ya. Enwere Akwa Ụwa nke mụ na Dauda, nwa nwa afọ Igbo a na-akpọ Dauda na-eme film, ehe, ya nwa na nke ahụ. Enwekwa ọzọ nshutukwu a na-akpọ Bend Down Low, DJT onye nọ n'obodo a Yoruba, ya nwa shuturu ya with some other ones go, but emegide emegide ya ọba ahụ. So mbịa si na ebe obodo a nọ, ịma ihe mmụta a na-amụta ya oge ọbụla ada mmadụ ada amacha. So nnachizi azụ sị, kedu ihe m ga-agụ ka m gụọ ka ndị mmadụ wee nụ onu m, na ọ dịkwa nka ma bịara obodo anyị na-echọrọ ha na-eme ihe ndị Lagos wee na-achị, wee bịa cheta na mgbe m pempe m na-agụ egwu na na m na-ege egwu, my father na-akpọ egwu Ọsadebe, high life. So mgbe ahụ Ọsadebe nwụrụ, mbịa sị, kedu ihe m ga-emerụ this onye mago, this my hero nwụrụ? Mbịa cheta na enwe egwu ya na-akpọ Ọsọ Ndị Owende, nsị ka m megharịa ya. So emerara m Ọsọ Ndị Owende ahụ, ọ dịka eburu fuel nwunye vum ebe ọbụla. So nke a bụ my second album. So now ana m arụkwa ọrụ na my third album now. Even ọ dịgo ready, emechago m ya, ọ very soon ọ ga-apụta. Nwere ndị chọrọ igoro dị egwu, ha si na achị market, ha na-akpọ ha Morgan Entertainment, ha nọ n'obodo oyibo. So very soon ọ pụta. So enwere m two albums n'ahịa na the third one na-achịpụta apụta. Ime Ọsọ Ndị Owende ahụ, ama m asị m na aka Chineke dị ya. Ana m ekenekwu Chief Steven Osita Osadebe gụbụrụ ya agụ, anyị nwa ji gụgharịwa. Mgbe m gụrụ egwu ahụ, agụrọ m ya ka na m gụrụ ya ka m were kpara ego. Agụ m ya na onye nnukwu mmadụ bụ onye Igbo musician nwụrụ, na enyi dị m ime ihe ntị, ihe ịrịba, ihe ngeji, ihe a ga-eji na-echeta ya. So wee sị ka m gụọ egwu ahụ wee dedicate ya na ọnwụ ya. So before m gụọ egwu a, mụ na nwa bụ Ọsadebe enwe nwa ya na-akpọ Obi Ajụlụ, enwere egwu anyị gara na Nnewi. So hụ ya, nsị ya na ọma nkacha ọ ga-adịkwanụ maka anyị gụgharị egwu nna gị a nwụrụ na ọzọ. Sị m oke. Mụ na ya, so mụ na ya na ebe anyị na-aplan otu anyị ga-esi gụọ ya, Obi Ajụrụ nwụọ almost some months after papi ya nwụ, ya nwa nwụọ. So and anyị ebidogo ịgụ egwu ahụ agụwa before ọ nwụọ. So nsị hai, onye ahụ mụ na ya chọrọ ịgụ egwu ahụ nwụrụ. So bịa cheta na my friend Flavour na-agụkwu ma agụ egwu high life ọfụma. So mkpọzi Flavour, sị ya bịa ka ọ bịa nyere m aka ka anyị gụọ ihe a. So anyị gụọ ya, and mgbe anwa nọ agụrụ ya, amara m ndị nwe dị egwu as the marketers nwe ya, onye ma na agụ m egwu ka nkwalite onye nwụrụ anwụ, asị dedicate dedicate the song to him. So ka agụchara dị egwu, dị egwu bido, ọ na-aga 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 ka egwu ka egwu ka egwu, ndị mmadụ like wa dị egwu, ọ gaba. Ee, ndị Premier Records kpọọ m na phone, mụ bịa ka mụ na ha hụ kedu ka m si wee bupute egwu mpa ha, bupute egwu ma artist ha, na ma bịara nara permission. Nsa na ndị sorry, na ma mara dị na ọha nwa nwe ya.